Ụmụnne m, ekene m unu. Onye abụrụ onye Igbo, ọ na-ewute ya. Na nke taata n'oge nkwalite Igbo nke na-abịara unu site n'aka nwanne m nwoke bụ Maazị Chinwatakwakụ. Tata bụ ahịa Nkwọ, bụrụ abalị 5 n'ọnwa Febụwarị n'afọ 2025. Anyị na-ewetara unu egwuregwu gwam gwam gwam, oyibo kpọrọ ya riddles. Na nke taata, ihe nrite ga-eso ya 1,000 naira. Onye ga-enye anyị azịza ya nke ọma tupu ọ kụọ elekere nke 3 tata anụwa. Otu ị ga-esi wee bụrụ onye mmeri bụ onye izizi ga-ebu ụzọ nweta azịza ya nke ọma. Mmadụ 5 ma 6 ma ọ dịrị gawazie nwekwara ike inweta ya, mana onye izizi bụ onye anyị na-ewere. Na ya bụ ajụjụ: gwam gwam gwam, gwa m nwa agbọghọ amụrụ n'afọ, toro n'afọ, laa n'afọ. Gwam gwam gwam, gwa m nwa agbọghọ amụrụ n'afọ, toro n'afọ, laa n'afọ. Nye anyị azịza gị tupu ọ kụọ elekere 3. Chetakwa na tata bụ abalị 5 n'ọnwa Febụwarị n'afọ 2025. Maka mgbe ị ga-ahụ onyonyo a, o nwere ike ọ bụ na tata agaferego. Ngwa gbapịa ọsọ, Igbo mụrụ nze m ọzọ, ekele m unu. Ọ bụrụ na ị na-ahụ onyonyo a na Facebook, nye azịza gị na Facebook. Ọ bụrụ na YouTube ka ị na-ahụ ya, nyekwa azịza gị na YouTube. Ka anyị mara ndị bụ ndị Igbo na ndị mma m si na mbụ onye Igbo. Ngwa, daalụnụ.